Ndị be anyị ekene m unu, Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ boro Chinedu akpa. O wee bụrụ na akpa a na-anyịji nwatakịrị a olu. Mgbe Akụbụzọ chọpụtara na onu na-anyịkwa ya, ọ sịrị ya jisie ike n'obere oge na ha ga-anarụ. Ọ gwakwara ya na nri dị n'ụlọ na-eche ha. Oge ha naruru, o wutere Chinedu mgbe ọ chọpụtara na nna ya ukwu enweghị odibo ọzọ. Nke ọzọ na ọ dịkwaghị nri esiri ha ga-eri. Nke a pụtara na ọ bụ Chinedu ga-esi erimeri. Mgbe ahụ agụọ agụsịara ya kwụsị, ma ike gwubigara ya oke. Anyanwụ adaala, ọ dịghị ihe a pụrụ isi ngwa ngwa ma ewezụga akamụ. Akụbụzọ ziri Chinedu ebe ọ ga-esi mmiri ọkụ na otu ọ ga-esi eme akamụ ahụ. Ọ sịrị ya akamụ ahụ pụrụ iju mmadụ 4 ma ọ bụ karịa afọ ma ọ bụrụ na o tinye ya mmiri nke ọma. Chinedu gbanyere akamụ ahụ mmiri otu o kwesịrị, ya mere ọ tọghị ụtọ ma ọrị. O tinyeghị ya Akụbụzọ shuga n'ihi na Akụbụzọ anaghị eri ihe na-atọ oke ụtọ. Ma onye hụrụ ka ọ na-aṅụ akamụ ahụ ga-eche na ọ tọrọ oke ụtọ. Ihe ọbụla ọ na-eri, ọ na-eme ka ọ tọgburu onwe ya n'ụtọ, tụmadị ọ bụrụ na ọ bụrụ ihe ejiri mmiri ọkụ wee si, ihe dị ka mmiri ọkụ wee si. N'echi ya, Akụbụzọ sịrị Chinedu ṅụsịa akamụ nke ha ṅụfọrọ n'ihi na anaghị erifo nri n'ụlọ ya. Nke a bụ iwu ya. Ọzọ bụkwazi na nri agaghị afọ n'abalị apụta n'ụtụtụ sibe nke ọhụrụ. Ya bụ, ọ gwara Chinedu ka o buru akamụ ahụ ṅụọ. Chinedu buru akamụ ahụ sikwa n'ọkụ dịka ebe a na-esi ọgwụ wee ṅụọ ya bụ akamụ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụta kene ihe mere n'ime akwụkwọ abụ Ọkpakụ Erieri. Aka m bụkwa nwanne ụlọ nwaanyị Oriakụ Uju Anyanwụ, onye nkụzi Igbo. Ndewo, ka o mesịa.